I am a new one. Onye organic. Atọnda tọtị nọ dị a. Ma nye gwa akụga dị a. Ma nye ma fana. Onye kara white. Draga bịa takosi bụ eze dịle ihe bi ya. Unu ga-anọ na comment section of ndị arịkwa unu enwe part unu ga-eyi. Enwe bra unu ga-eyi. Cheka mmanya ọkụ. Kara white ma nye fana ahụ mgbe ego ọkụ bịa nga. Atọnda tọtị n'ọnọdụ. Otanda ama Jehova ga tọm ya. Atọnda tọtị n'ọnọdụ. Asị m ga-atọnda tọtị n'ọnọdụ wepụ aka na ntị gị. Ị bịa here for egwuregwu just give them nebra for egwuregwu you get out of this place. Ọ nebra here it is serious. It is serious here. Kedu ka ị gbakwa n'olu ihe ke? Ma olu go taa. Ma olu go taa. Elu ala ji. Emola nwa. Ba mo be mo. Listen, I don't make ya. If you call you mara mbụ. Mba. Abịala m your DM dere gị sị ya to mara ma onye m otelemata. Akwụ nwanne m nwoke ka ịbụ mba ka m nọ down. Nwanne gị nwoke come damn you there. Nya nwanne gị nwoke. Nya nwanne gị nwoke ma onye nwoke Friday aga-abịa ma aghọla nwanne gị nwoke. Ụmụ nwanne gị nwoke ịhụ amụ m na-aga amali gị ewu nwanne gị nwoke. Nya nwanne gị nwoke. Mbe. Jila aghụghọ abịa. Ahụ nwanne gị nwoke. Shaba ma ọnụ. Nchaghị ọcha ya afọ ite mmanụ. Bịara ga-akwa m sị m nwanne gị nwoke. Sorry, biko sorry. Ndo. Gbaghara o. Gbaghara nna m. Dede gbaghara. Ọ bụ izuzu. Akwa ịma na ihe ọbụla emere ebe a ga-abata ihu akwụkwọ. Ọ bụ eziokwu. Dewe fonu gị na gị bido ọtọ n'azụ. Asị m gị gbanyere egwu ihe ahụ kụga dị a. Okay. Ịma anọ m Zion, anọ m Zion. Hey. Ama afụghị ọnụ na ama afụghị ọnụ na gị ga Zion na ga were eji. Ịnọ Zion na-achagha bababababa. Ịnọ Zion elubekwa eji. Hụ ji lụọ na-achọ. Ama ajọsụ kwubi okwu n'isi gị gama nga ahụ na. Laa azụ ọfụma. Were azụ bịa. Ele Rosanna. Akpọkwa nọọsụ ka agara emege beauty pageant ya. Come on, hapụ phone ala azụ ụmụ nwee kpọ. Onye kara ụwa chidara nga bịa atọ emegere m atọ. Tọnụ. Kotele ya nọ dị kotele push. Ya were fonu gị. Ele aha mmanụ ite gị ihe a, organic ka ọkaro. Mba. Listen, listen to me. I want my water so now yeah for Hego Telegate Woji. Yeah, then I make a pardon. Listen, be honest to me here. I want my water now, you know, who I will own it. Then yes, you know, we really want to now. No, mammy, we want it. You really want any have what for me, you want it. Franga, no, man, look at what I collateral. Our channel. So I'm for him, Gaho, George. Mba, Oman George. Ebe niile na-acha the same.
Aha go. Afa m bụ Adanna ya. Adanna ya onye. Elemchi. Edi afọ ole na-ekwusi okwu ike. Adị m 24. Ise gịnị mere? Adị m 24. Ya, lanya. Hey, Kekwana ihe ọ dị surprise. hey. Ọwa m nkara gị nke otu a ka ọwa otu ọsọ ihe ike. Akago m nka. Ọwụ stress na ọwụ afụfụ nye mmadụ. Mba. Too much stress. Mmadụ adịghị ezu ike. Oge ọbụla ị nọ n'ọrụ, oge ọbụla ị na-arụ ọrụ, ọ dịghị izi nna. Ọwụ too much stress. Ndo, ana m enwe ezumike na ndụ. Hey, from that nonsense. Be this yourself. Get out of here. I can block you here now. So I'm gonna time over. So that's all I'm gonna my pet. Ndo gbagharakwanu. Pagin na mmadụ ha dị ndụ. Ee ya. Ụmụnne ole ka ị nwere? Okay, enwere m ụmụnne 5. Nna gị ọ bụ onye ara? Enwere onye dị n'ahụ. Nne gị ọ bụ onye ara? Mba. Enwere nwanne mmadụ ma nwanne mpaghara agbaga? Enwedị ezinụlọ anyị nwe onye ara tụọ jiri mara anyị niile nwere. Ara ọgbala gị mbụ? Never. Itele mbụ gị. Listen o. Ọ dị ka iti na-egwu egwu. Aga m ablọk gị if I see that slap from you here. Achị m uche. Unu na-eme iwe bụ ana m asụ English and I don't want to use that thing on you here. Dede achị m uche. Ịkpara ihu ka ụmụ nwaanyị ndị Filipin. Ị gakwanyere onwe gị ugwu here. Mmadụ ole tarala gị? Sọsọ mmadụ abụọ. Aha. Onye bụ Chichidebere investor. Ị ga-aṅụ amụ? Chama anwụ ahụ. Ị ga-akpa aja hotelu? Ya, ebe niile na-adịcha clean. Ebe niile na-adị clean ma mma. Don't show me. Asị gị isi mụ. Izolo ohi mbụ? Mba. Hotelu gị ọ dị esi isi? Mba. Ị ga-eme nwaanyị na nwaanyị? Mba. Ị nwere vibrator? Mba, enwe nke nwe. Ka obodo isi na-anọnyere anyị? UAE. Eh? UAE. Ka obodo isi na-anọnyere anyị? UAE. Gịnị wụ UAE? Dubai. Ịlụbuola di? Mba. Ị ga-eyi pant? Yes, na-eyi pant. Ị ga-agba akwụla? Mba. Gwa m eziokwu, ị gbala akwụla mbụ? Mba. Enweghị. Akwụla ọ nọ n'ụlọ unu? Ezinụlọ anyị Reverend Father, Reverend Sister. O tere gị ọnụ na WhatsApp nwoke? Enweghị. Ara gị ọnụ na WhatsApp nwoke? Enweghị. Ị ghọọla onwe gị aka mbụ? Mba. Mba.
Gịnị ka ị na-arụ? oke m na-alụ na mana m mụrụ aka ọrụ ọfụma. Gịnị ka ị na-arụ? Ihe m jụwa gị. Ajụrụ m gị ihe mụ. Kịta m na-alụ na restọrantị. Ị nwere enyi nwoke ugbu a? Mba, m na ya esego kwa ọ na-atọ oke asị sa ya esego. Mechie ọnụ, Chineke agba gị ọkụ. Kpaashị ashị juru gị ma n'ihu ma na fon. Wepụta n'ọnụ gị. Ya na-atọ oke ashị. Gị nwa yiri onye ashị juru n'ahụ. Ka nga agwa m sọ naanị mmadụ abụọ tara anyị. Mgbe ihu gị karala nka, mmadụ abụọ ga-edewe ihu gị otu a. Ị nọ 34 years ga-enwe ihu agadi nwaanyị tụrụla na di. Ịbịa nga agwa m sị naanị mmadụ abụọ tara anyị. Ịbịa nga isi ma mpit ọtụ na edinit. Mmadụ abụọ nke letara gị. Ekwu oji Chineke agba gị ọkụ. Bịara nga agwa m naanị mmadụ abụọ. Yichaa pansa na Dubai bịa nga bịa agwa m naanị mmadụ abụọ. Dewe ihu gị otu a. Were ihu gị fesi otu a. Fesi ihu gị otu a. Lewe anya ebe ahụ fesi otu a fesi. Masị ịkpara ihu nwoke. Mọzụ isi from ga jụchaa gị nga gị bịa nga agwa m sị ọ na-atụ asị. Broda, abụ m nwaanyị. Onye wepụrụ ọta ga-ewe wichi nwaanyị bịara nga agwa nwoke ibe m gịnị atara na mbụ onye asị. Gbasọ gịnị ya bidoro ya na-ata gị ebe asọwa onye asị. Ọkpụ nne-eji akọndem onye ọwụrụ unu na ha mekọrọ ihe. Imegide ihe wit mmadụ onye ahụ pụọ na ndụ gị ga-emechi ọnụ. Don't condemn that person. Chineke agba gị ọkụ. Awa aka na ọ ga-awụ mkpenye izi gịnị asị echi na aga ịpụta kọtọsụwa ya. Mba, ọ bụ ezigbo m. Ọ bụ ị nwere amụ mbụ? mba. Gagidere n'ụzọ mbụ gị nara fenti. Ị gagidere n'ụzọ mbụ gị nara fenti. Mba. Ị ga-enyere odi mkpu ileti. Ọ bụ na o mesịrị m ya ike. Ị ga-enyo m jụrụ ogo otu esi eme gị ya. Ị ga-enyere mkpu ileti. Okay. Genotype ọha. AA, sir. Huh? AA. Ị na-pronounce AA. Ara ọgbagha gị. AA. Blood group gị. O positive. Gee ntị. Nwoke chọrọ ga-esi Naịjirịa ka ọ ga-esi obodo ahụ ị nọ ka ọ ga-esi obodo ọzọ. Nye nchọba ebe ọbụla ọ si ya bụrụ onye nchọba ezigbo nwoke, ezigbo ezinụlọ dị mma nwere ịfụnanya. Ife nchọ. Ka ebe isi. Abụ m onye Imo steeti. Abụ m onye Igbo. Ka abụ m onye ọlụ. Ebe na ọlụ. Abụ m onye ụmụafọ ọlụ. Ebe na ụmụafọ ọlụ. Abụ m onye Ushibonle village. Listen, achọ m that ọchị n'ọnụ gị. Achọ m that ọchị. Listen, ị mara na ị dị ready for marriage, please. Gwa m na ị ga-akpọ nọmba gị. Ị mara na ị dị ready for marriage. Listen, ị kpọọ nọmba gị. Nwoke ọ bụla dịrị gị ọ dị gị n'aka. Ị mara onye ị chọrọ gị select ya ma ị select. Dubai adịghị izi nweta nwoke. Ndị niile hụ nju dị anyị chịrị ọpa nka. Nwoke ọ bụla ịhụrụ nọ na Dubai gbaga mbọ metụ gị ọfụma ya ekele Chineke ya. Nwaanyị ọ bụla nọkwanụ di ya mega ọfụma ya ekele Chineke bikọs otele unu sef akụkọ eshela anyị ntị ya maka otele unu. Atụtele unu alaala n'izu ọrait. Kwena ihe nna gwa gị so ya bụ makwa na otele gị lara n'izu ọrait kọwara that man one on one ma gị na mgbe. Ọ wee tiri ya adịwa akpa nwa eji ekuru ya nwa. Ọ ga-amasị ọfọ. Ọ ka nọ nna m, ọ ka nọ. Mepee eze gị. Okay. Kpọọ nọmba gị. 091. Okay, 091343041. Don't joke with me here. Ihe m ji na-agwa gị ka ị ghara ịbịa ihe egesi na ịchọgasị a na-akpọ gị blọking.
If you know you are not serious, get out of here. Don't call number. Gambido n'isi 091 30 41 24 72. Oh yeah. Congratulations. Thank you, sir.